digo ready achọrọ kwa distraction o because na nke taa ga-adị very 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 different. Ọ ga-adị very very important. Ịghọtago? So ihe ọwụ na ị na-eme kịta anụ a just jisi ike na-eme asọkwa gị kwụsị ya mana uche gị dịkwa ya n'ife anyị ji maka ya wee bịa n'ụbọchị nkịta. So taa achọrọ m ịkọwa achọrọ m ikwu maka ụmụ nwanyị. Ịghọtago? Achọrọ m ikwu maka ụmụ nwanyị otu o si wee dị na our society na ife na-eme mmasị ka m wee ya ụmụ nwaanyị anyị kịta na ụmụ nwaanyị anyị mgbe ochie na ofu ihe na ọka bụ the same thing. And also ka anyị mekwanụ ka ụmụ nwaanyị ndị nke kịta nọ anya bụ this Gen Z generation because ama m a lot of us na-anụkwa dị nọ na di abụrọkwa ndị Gen Z o mana anyị nwa bụ ndị gịnị ndị millennial ma perennial nọ na Gen Z era kịta. M ga-akpọ nkọwala ndị Gen Z na-ege anyị ntị ya bụ ndị nke na-anụbeghị di ndị dịka m for example. Yes, because agwa m n'ebe a ị na-amụta onwere onye ịmụta ihe dịrị iche, onwere onye ọ dịrị iche. So achọrọ m nwee one thing men a lot of women agwa m nso na a lot of people adịbeghị married because of one thing or the other. Ụfọdụ nwere ike ọ bụ na decision ha take na ha chọrọ ịnụ di. Ụfọdụ nwere ike ọ bụ na ha rọgide dịrọ dị nekwe ọnọdụ ha nọzi now. Ụfọdụ bụ ndị si mba chelugodu ọ bụrụ dị nke ịrọ di ma ọ na-arọghọ di na ọ dịbeghị ready na ọ ya dị ready na 30 or 31. Then nkịta na nwayọ they are now creeping into 35. Now a lot of them ka ya anụkwa di, no doubt. A lot of them na-ege m ntị, no doubt. Mana ihe m chọrọ ịghọta bụ kịta anụ a ụmụ nwaanyị aka bụzikwa the pillar ji ụlọ ka o nwere mgbe ha bụ pillar of the home. Ịghọtago? Ụmụ nwaanyị aka bụzikwa the pillars of the home because a lot of things them onye mụ na ya na-ekwu okwu taata ọ na-asị m na ihe ụmụ nwaanyị na-emezi abandon na marriage. Na wonder na-asị ọ responsibility na-atụ ha ụjọ. Ọ responsibility na-atụ ha ụjọ ka ọ nọ ha plan responsibility or not na a ga-ahapụ nwoke a na so time na oge a ruo ma oge nke ọzọ ruo na ama nnukwazi di ya o na nwekwa ife anyị na-ebe eme. At the end of the day ifuru na-enwego a home dị broken whether na ụmụaka abịara that place was once a home gị na di gị ịnọkọtazi esi na ịma nnọzi a sị na nwaanyị bụ helpmate. Ụmụ nwaanyị a na-agbazi ọsọ ịbụ a helpmate. Ụmụ nwoke na-egosi fa shege ka ọ na ọha na-egosi ụmụ nwoke shege ka ọ na ụmụ nwoke na ụmụ nwaanyị na-egosi onwe ha shege. Gaa n'iru ka ịkpọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ Mbantichi na Zọkịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Yes, anyị nọ live na YouTube channel anyị na Volt Odenigbo. Ijekwa na YouTube ijeje search ya Volt Odenigbo efu anyị ebe ahụ. So ajụjụ na-ajụ tata bụ na ụmụ nwaanyị these days aka na-abụzikwa pillars of the home. Abụzikwa ha nwa ka eji aka n'ezinụlọ. Ọ bụzikwa ha bụ ndị ọya wee n'anya sị dị egwa mma gị ka ndị ọya bụ difanecha anya ike akwụla ọtọgwụ. Then yesterday ọ na-eme ihe wee cheta onwe ndị nchetagasị na Odenigbo family. Echeta m Obinna na-akpọ m from Obinna na-anọ so many places because of ụdị ọrụ ọ na-arụ. Ịghọtago? And then mana Beard, I think Beard is around Nchatancha or Nanchatancha. Then echeta m mommy radio. Adị m anụzi onu fa, adị m sure na ife niile na-aga ọfụma ka ihe afọ na-eri ka a na-achụ ihe a niile. Ọ dịkwa egwu. Echetakwa m Mama G. Yes, ndị a bụ ndị m anụbe ọnụfa in a very long time, like omego 2 weeks or 3 weeks. Nnụrụ onu ha. Mommy radio dịka omego 1 month or 2 months. Obinna nwere ike iwe ebe ọ ya na-ejezi 1 month. Mana adị m sure na ebe ọ bụ n'ụnọ ọfụma. Adị m sure n'ụnọ ọfụma na enwere ọgbata na ezinụlọ unu na ife niile na-aga ka o kwesị. Then live na YouTube Chukwuma Brain Charles
Sim, Auntie Chinazo. Oh, good evening, Auntie Chinazo. Happy that's okay. Happy that's I a lot of things that them know be with happy data. I what am wrong nke side do. Ono top no snady. I'm sure ni na-eme gịnị that ni na-ede your message ka complete here. Alright, so ihe anyị na-ajụ today bụ gịnị the generational wives enwe kịta this 2020 21st century wives enwe now ha bụzikwa the pillars of the home. Ndị a na-anụbata ọfụ, ndị n'ụdịdị sie, ndị nọ last year, ha ka bụzikwa ndị nke anyị awapụta si na ha nwa ji key to the home. Ọha ka ọ na ọ bụrụfa kedu ife na-akpata ụdị ihe ịmago nwaanyị nlụkọta ọnụ kwazi. Hello. Ka ime? Nnọọ. Daalụ. Daalụ sọ. Ka afọ gị na ebe isi akpọ m? Okay. Eze nwata nnọọ. Nnọọ. Gaa n'ihu. Oh. Na-agụwa na-echenji. Daalụ sọ. Alright, that's na mgbe gboo na ụmụ nwaanyị bụ oriakụ mana kịta anụnwa na ha bụzi gịnị ọkpata akụ maka na anyị ghọtakwa na ekọnọmi adịrọ mma. Amarọ m na onye kpatara ụmụ nwaanyị pụtazie enwezi ndị na-achọ ịnọ na marriage, onye ọ na-agba ọsọ. Kedu ihe ụmụ nwoke melụ ụmụ nwaanyị melụ that na-apụtazi na nwere onye nke na-achọzi ịnọ na marriage? Ọkwa ya ka m na-ajụ. Kedu ife melụ na-apụtazi ụmụ nwaanyị adịghị ekwezi anọ na marriage? Nwere ozi ịmara ihe bụ na apụta na ịma na society ebe anyị si marriage, I value marriage more than anything. Hello. Ka ime? Mgbede ọma. Ka afa gị na ebe isi akpọ m? Anwụ nnọọ, gaa n'iru. Yes, so eze nwata. Okay. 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 Edi kwansa. Okay, so why there? Ọ bụkwa na enọrọ edikwa nsa tata ịma na ọ ga-abụ echi. Daalụ. Daalụ. Kedu ihe na-akpata na ụmụ nwaanyị kịta anụnwa adịghị alikezie bụ gịnị pillars of the home? Ka ihe mere ha ji abụzi the pillars of the home. Abụrụ ghọtara ụdị pillar na-ekwu ndị na-ehe ụdị ya down. O nwere nwaanyị ụmụ nwaanyị a lot of women, ọ bụrụ na a lot of women na ha na-akpatakwa ego mana ha adịghị ekwezi ewepụta ka ezinụlọ rie. Ọ na-afịazi ha arụ. Hello. Ka ime? Good evening. Ka afa gị na ebe isi akpọ m? Daalụ Onyinyechi.
Oh, darling. Hmm. Okay. Daalụ sọ. Daalụ sọ na ụfọdụ ụmụ nwaanyị na ha batazie ha abụọzi ndị enyemaka na nwoke na-abụzi onye enyemaka. Yes, ekwetara m enwere lot of men or few men na I'm sure na enwere lot because agụba ụmụ nwoke niile nwere pride. Ụmụ nwoke niile nwere ego. O nwere nwoke ga-alaiki ka nwaanyị zụba ya na nne ya. Adịrọ m sure na nwere onye na-ahapụ nwoke na ọ ga-adị ya. Ụmụ nwoke dị otu ahụ eruo dị 2% at least na Nigeria. Ndị blacks, anyị nwa black Africans here. Pride 101 ndị be anyị bie nwe ya. Ya afụ nwoke na-enwere ego ọ ka nwere pride n'elu. Hello? Good evening. Ka ime? Ka afọ gị na ebe isi akpọ m? Efunanya nnọọ. Ndị mma. But along the line, okay, change a support. Oh, we can mind I see there. There's a turn outside. For that, when the man usually I of my okay, I'm concentrating on my children. So, would you know a name? Others no behind. I told my governor behind the ana for what he name and the family. I don't know over the man now outside. I have a year to go away. Because they're not showing outside. There go. I had a device is made going to your side. There go. You go there for the next family, which you when they said that one a family. Oh man, you could 4 months long. You want to take care of herself. So it's not coconut food. Care now where or this is you to be a mother in a family is not easy and to be a father in a family is not easy. Hanabo must commit. We can work and then be a question and why I never be a question. Oh yeah, but oh now fear or then you have food you oh well did he marry yeah for what is not there. Oh but yeah since I married together like this do so give companionship to have share. Ona go go ni bayan na married. They parents that are for married when I go one day. Of course, I see for they were bayan in marriage and one year everybody don't did you go for before in shower bayan na married. So I think it's you. But sometimes is that I have an annual Igbo nwoke onweghị edeka edechebata na mgbede nwoke nye nke gị nwoke nye nwunye ya ego nwunye ya o nwere ike ego ahụ ama nwunye ya chikwa na pọs ya wefute iwefute ya shie nri family na onye nọ behind will be even jealous of the two couples. Thank you. Alright, daalụ sọ. Daalụ na anụgoni ya. Ọ bụgodu ma ihe ọnụ bụ na otu ọbụla o sikwa n'ala dị ụmụ nwaanyị kwesịrị ịma that na otu aka ọ dị njọ na ọ ga-adị mma. Ọnya ihe mil by pillar show up nwaanyị show up na-agwa ụmụaka na ọkwa nwoke show kwe up o. Ọ dịrọkwa izi awa task adịghịkwa izi. Task enyere anyị bụ ụmụ nwaanyị adịrị izi but a lot of women aghọtara ife a. And Brain Charles, Sim, good evening, Auntie Chinas. Happy to hear you today, Dalo so. Yes, about these women of these days. But now the ladies now put the art of cultural control. Mananobu before na respect parents and husbands.
ọbụkwa before na respect kwa parent and husband. Onye kpara aka n'ọnụ na ọsị gị na time has changed. Nothing has changed. Everything will change mgbe nwaanyị bụbara nwoke abụba nwaanyị. Ịmere otu a nnọ kịta nọ nna ndị eje na-apụta nchọ isi mbe mpụta kịta nsị ka m wọlụ nwoke njeche pụta nsịkwa ka m wọlụ nwaanyị. Till then ihe dịrị nwoke dị nwoke, nwaanyị na nwoke adịghị ama aka. Hello. Ndịkwa oyi gaa n'iru. Eji ọfọ nnọọ. Daalụ. Nwaanyị kịta bụsị anya ha bụ elu afọ awụsa anyị na-eme ọyị ha na-eme wute ụmụ nwaanyị ibe ha ndị ụfọdụ na-achọ nwaanyị wee echichi bụ ha na ha na-eme ka ihe na-eme na ka dị ya na eme ka adụ ihe ha na-emegoro ihe n'isi nwaanyị emebere ibe oye ka ya Daalụ sọ. Nsogbu adịrọ. Alright, so enwere m Amechi Agụ on YouTube. Mgbede ọma ntị Chinazọ. My daughter Chimbusoma is greeting. Kenesialum Chimbusoma, my newfound friend. She's watching live. Daalụ sọ Chimbus. Oh, Chimbusoma. Kekime. Onyejekwe Cecilia. Hello, Auntie Chinazọ. Good evening. Hope you are good. Aro de chastamonoma. Ademoma. Hello. Good evening. Mgbede ọma Kekime. Ka afọ gị na-ebe isi agbụ m. Tantalizing nnọọ. Ihe dị na okwu a bụ na ihe ọbụla eji wee zọọ mmadụ ma eji wee zọọ anụmanụ ọ ya bie ga-amarị ahụ. Ifuru ewu na ọ bụ na ị na-azụ ụmụ anụmanụ ị na-awụsara ya feed, ị nọgide buru ya lefuo ya lee ya lesizie ya onye ọzọ buru ya fụọ afịa, onye a ga-akpọtawa akwụkwọ ntinye ebe ọ ga-asa ya ahụ ọma na-eri ya. So ọhịa dị n'ebe ụmụ nwaanyị nọ. Ihe na-emezi ya bụ jos mmepe anya. Ọ bụrụ ka ihe si dị kịta ka ọ dị mgbe gboo hotel na all this high life a na-ebi kịta adịrọ mgbe ahụ, because na you believe a student na ọ banye school na ọ na school o biri na flat a student
nwoke a na-akwụ ya ụgwọ ụlọ o nweta high rank person politician ma somebody ji ego ndị ha na-afụ n'abata viche classic life. So mgbe ahụ ọ bịazie na ọ batazie na famili na ihe a ga-adị nnọọ ka ifeti aka azụ ọ bụrụ nke ahụ ọ bago bikos ọ gago fa ihe ahụ ọ magodo ọ bụrụ na imitu up to that standard ahụ na ijiri oge ọ ga-afịarị ahụ ghọta except onye na-abịrị udu ndị ahụ na-bụ ikeketekwa oge na-eche ọnụ na strọgụl ọga skul ma ọ mụọ ọrụ ọ makwa ihe a na-arụ mana ọ bụgodu na ọ na-afụgodu atị manọ nke o tekuru onwe ya ma ọ nọ nke just mutual friend ya tekuru ya ihe ọ ga-abụ ọfta like this ọbịa na family like this ọnụgozi dị ọ marụ na ihe ọ bịakwara dị na ihe ofe esigo na nke a bụ nke ya na ihe a reality nọ ya nwa ha nidiri build the family together. mana ewofu ya ọ bụkwara na onye o fere ahụ dịka mmadụ ga-esi bịa na ọ dị nnọọ ka mmadụ ligide n'efere si abịa riwe na na nkịtị asị kama ọnụ ige olu na-eri ifu ga-akwụsị ike na-eridechacha ụta ka ọ dị ịma m expect onye bịa ga na biche ha onwe ihe for one certain time ị ga-abịa dịka ịbịa na saịdị anya na ifu nwa agbọghọ ifu ibu se anwa ị na-ajụ ka ibi ose nweta ego a ihe ọ na-egogodu na ihe ọ na-eyigodu ma ụdị foonu ofu n'aka milion foonu ọbụla fụtara foonu a na-agwụkwa gị bi latest foonu gara ọrụ ochenji ọ ga-ama ọ bụrụ na nke ahụ mebiri ọ dị kama na ochenji dawan ghọta ihe a ka a na-eche kọmpetishọn mba he odostin ka ha na-eche na-efis ne so ha nọzi highlight ọgụra bụ nwoke ifu ndị ahụ ifu ha amachaghị mma n'anya ọ bụkwa na ịma mmenwu ihe dị ebe ahụ hafụ ha ọ bụ na ịma mmeten nwe ma ọhịa na-ebute nsogbu ahụ ghọta oge ụfọdụ okwe ndị ga-abịakwa mitikwa oge emitikwa ọtụtụ mana o nwere ka ọ bụ na ajọ laif abago isi ọ bụ na ọ na-ebizi ndị ya na ofu nwoke a na-ezu ugbu a site ihe tie na-eme ka ga na-emekwa bikọs ọgbọkwa sọsọ ego bụ nsogbu ahụ mana ọ na-akacha ọ na-ebidokiri n'ego nọmba 1 ya na ajọ n'ọbanyezi onye ahụ n'ọbara mana ọ bụrụ na onye ndụ ya bịara digo mma na jọs na ọbụghị laif ma ọ gbagide ikpe ụwa bụ ya chọta isetụl down ọ ya bụ ya ga-abụ ife onye gị peaceful road bikọs nwaanyị nwere ike na 1 million dị na akpa ya na ọ na-anaghị ego ghọta so ihe a na-eme so ọhịa na ọ bụghị da fọt ọ ka esi wee dị na solve the problem gwa na ana m ekele onye ọbụla ezi ịmụ ma nwango m onu ya daalụ so tantalizing. Alright, unu anugoni ya ịma na one thing with program anyị bụ na anyị ga na-amụta ihe ya ma ịchọ ọkwa ma ịchọ bụ ọkwa by force o nwere onye m ga-akpụrụ na bịa tie ihe mana ọ bụ na ọmụbụ gị ma like ịmụta ihe dị mma ọ bụ na ọmụbụ gị that's the only way ị nwere ike inwenwu something to give to others. You can never give what you don't have. Ọ dịrọ possible. Ọ ihe ị nwere ka ị ga-enyenwu out mana ka ihe ị nwekwa ebe ị jụrụ na ịma nna anụ ihe. Hello, good evening. Ke ka ime ka afa gị na ebe isi akpọ m afa gị bụ gịnị? Akụnna nnọọ gaa n'iru.
my parents, not about them, yeah, but I think it's another. Come on, buy more. You see, somebody can buy when you see, the man one that one. You understand? It's just a little bit down. Only I'm looking for not that, but I think what it is. So much one. Nice, but Mm. All right, daalụ. Yes, ndị nke bụ na life abago ha arụ. Anyị asịkwa gị si na-eme gịnị, si na-enjoy kwa o, mekwa ihe niile ị chọrọ ime mgbe ị dị single and all that. Onye ka eji esikwa gị ị na-emekwa ịchọ ịnụ di, make sure na ịdịgo matured enough. Ị kwesịrị ịma when to draw the line. Mgbe ị ga-set boundaries, mgbe ị ga-asị no na mgbe ị ga-asị yes. Maka gịnị ka ezinụlọ gị nwee ike dị n'ofu. Ọ bụrụ ihe niile akpọzi, ọ bụrụ ogogoro m niile akpọ ka ị ya na-eje azazi. Ị ga-akọ to 70%. The other 30, 15 di gị si eji ya, 5 ụmụ gị si eji ya, 10 friends gị si eji ya. O nwerezi anything know about you. That's just the truth. So as onye nọ n'ezinụlọ, ị ga-adị very very careful. Ị ga-adị very very mindful. Hello. Hello, Chinazo, good evening. Good evening. Ke ka ime? Ka nkene gịrị na ị na-emeka. Daalụ sọ. Ka onye mụ na ya na-ekwu? Afọ m bụ Cosmas, esi m Agbani Road abịa. Cosmos from Agbani Road, nnọọ. Thank you. Awa bụ ndị ọ na-aka anyị mma n'ige ya, ha ada akpọ mana nketa asị nka mkpọtudo. Oh, nnọọ. Daalụ. Gotefe mgbe ebe anyị na-anọ ọkụ. Daalụ no. Nwa obere oge anyị wetawe nkwụ ọcha na-atazi nkwobi na ya bụ ihe dị anyị na ọkarịa. Awa bụ ndị kọmentetọ. Nsogbu adịrọ. Ọkwa anyị na ya. Onye ọbụla kwuru ọfụma. Mm. Ọ nwere ọmụọchị soro ikwu n'afọ na asị na the last time parent nye ụmụaka advice 2017. Ọ dị mma. Na nkịta bụzi ihe ọbụla ifil na the right n'anya gị your parent ma because onye ga-anya enyekwana gị advice onye na-apụ n'ụtụtụ ọ bata na mgbede ya bata ike agwụchi ya ka onye na-anọ n'ụlọ bụ ihe nga advice ụmụaka. So the problem is from the foundation ka ndị ọzọ si wee kwuo. The foundation adịgo 2 weeks that ebe a na-agba mbọ ya afọ ga-eru. Nwere ozi na-atụpụ both the girl side and the male side. Nwere onye na-ekwu down to the village because ị na-efe ile na the damage also na town. Ị gaza village ịfụzi ya n'ọrụ ugbo. At 13 at 12 the ladies they decide to go the kind of lifestyle ha chọrọ ịdị. A na-emezi aka competition onye ndị more worse than you. Ị na-eme anya oyi oyi asị gị nna makwa ihe ekwe na-akụ at 12 at 13 ndị mmadụ ụmụaka echuzugo the path ha chọrọ ịga. So ka ihe na-emezi express at 18 20 efugo na iritin mmadụ at that point Chineke enyezi aka. So the damage adịgo too worsening that na society technology exposed ọtụtụ ihe n'oge. Then family nwekwa their own big fault. Then technology will expose their ihe niile. So after ka the only thing bụ ka ndị ọzọ si wee kwuo na onye ga-enyere onwe ya aka ma onye ga-apụ uru onye ga-apụ. Ọ bụrụ ọzi n'ụwa nkịta onye na-ama uru ama agbata. Onye ga-anọ na be dị ka onye ga-anọ na be dị. Onye na-ama anọ onwe dị ya ka ọ nna. Onye ndụ dị materialistic onye ndụ na-elive luxurious life onwe dị iche ma ọ ndụ. So onwe ndị ọ na-abụ ha banye na marriage achọ ka awa ọbụla ka onwe ndị ọ na-abụ ha try ya mentality ha bụ ka ha jee try ọwa ọbụla ọ bụ na ọwa ọbụla ọpụtara onwe. So ọtụtụ ihe echenjigo ka mgbọdị ebe a ka ndị ọzọ. Daalụ sọ. Ọ ya nke wee na-afa kansụl gokwa ụfọdụ. In fact, ọ bụrụ dị ụfọdụ, I think according to him na anya nwa kansụl go everybody assistants. Why? Onwezi onye a na-enye advice. Nke bụ eziokwu na inyechekwa onye agaghị ejekwa n'ime obi ya mee ihe ọ chọrọ ime.
and oge eme the wrong thing. My problem with ime ihe ị chọrọ ime abụrụ na isi ivu ya. The problem bụ na gịnị mee n'ime gịnị na agwacha gị wụsa nke agwa gị bụ eziokwu mana ị dị too uncomfortable ime the right thing. Hello. Ka ime evening ka afọ gị na ebe isi akpọ m? Ada from Agbani Road. Nnọọ. Adịkwa m mma. Adị m oyi nnọọ. Ị chọghị itinyela anyị ọnụ n'ụbọchị nke taa? Ị chọghị itinyela anyị ọnụ n'ụbọchị nke taa? Ewo. Adị m mma. Adị m mma. Ewe n'iwe o. Daalụ sọ. Daalụ. Ọkụ wee dị mma. Onye na-achọkwa n'ime ihe sọrọ ya omewe. Nwantị mma n'ụwa bụ na ịchọ ka ọ dịrị gị na mma n'aka gị ka ọ chọkwa ka ọ dịrị gị na njọ n'aka gị ka ọ dị. Anyị apụtago ụwa. Ihe ụmụ nwaanyị na-emezikọta dị too much. Ozo tọrọ ịsa afọ, owo ezozi bend down. Anyị onye na-achọghị bend down ma ọ jọs mara ihe ọ ga-eme. Ọmụmụ ụta ahụ o si eme ka nwa ya ga-esi wee nee. Na any condition ọ bụla ifuru onwe gị, you bend down. Some women say that even the out now, some na-akparịzi ma di ha nọ n'ụlọ, duto gị nọ ha nwa na-ewute. Awụchi sokwesị ido na ha. Ọ bụgodị na ọgụwa na-ewute, ị ga-ama na demand na-ewute bụ before, except na demand bido from origin ọ na-ewute. Mana ọ bụrụ onye na-ewute bifie ma na ọ naghị ewute, ma ọ nọghị ihe ka ọ sụrụ ya. Ị na-amanejikwa with the person, na-akụzikwere ụmụ gị. Anyị megide otu ahụ, ụmụazị ga na-akparị nna ha. Eziokwu. Ụmụazị na-enwe respect ebe mpa ha. Mana ịkụziere ha ihe ọgwụ a ga-eme, ọgwụ ọbụla anyị ga-eme, na ihe anyị na-eweta na ọgwụ a na-eweta sọsọ gị. Mana ọ bụrụ na ime otu ahụ, ụmụazị ama mma, ị na-akọva ihe niile hụ. So there's some women can become pillar of the house. As a teenager, some women pillar of the house. Some women, because the woman knows the room. All from there can learn in the Morota, not a bit in that. Woman is a good pillar. Only good, even in the day about a problem, nor a chop with the man, nor woman they need it. Behind the matter because this is 9 and on him. All the woman is everything. So we are to the charm, all the music in and I have to be a cat. So my baby is a good wife, great wife, make you go to no again, all the money so much. Indeed, I'm not anyhow. So that you give 3 pieces. And I claim the way they live, so I'm living so with my husband, Keta. So I'm very happy. So because that okay will say them my own. Daalụ sọ. Daalụ. Of course, ọ na-adị mma ime gịnị inyomi ihe onye ọzọ na-eme dị mma. Ọ na-adị mma mụtabanụ nke dị mma. Ọ bụrụ mmadụ mee ihe ọjọọ si ihe ọjọọ ka m gara amụta nke ihe ọma ome ụnụ anya na-eme ya. O nwere ka ọ dị. Mana ọha nche ahụ ime ihe ọjọọ na-aka adị izi. Ọ na-aka adị mfe. Hello. Hello. Good evening. Ka ime? Sunday, no. Gani Sunday from Ugwaji, no. About marriage. Marriage is all the keys to equal peace. I know going up on a shoe. Abona onye ọbụla nwere nwaanyị na nwoke nwere them mind. Them do human to each other. As a water woman, mother, anybody can help the bring for the family. So that because marriage
something. There were some people who never go for marriage. I've already that marriage. Besides, although what is the most easiest wine, they got like will you marry? Although what is wine with it. One who get, but to hear who can I go one through in life, why not go one through some things in life, but almost everybody. So women, I like him, I can most of them, why have a problem now that? And some of them, they watch them from their background, they put as and when the time in or the left Ewo, jisike kpọghachi m azụ. Ọ na-adị very important ige redio. Ọ bụrụ asị. Because ọ kwa sọsọ ebe a ka ị ga-amụta ihe ị kwesịrị ịmụta. Hello. Gaa n'iru ka afọ gị na-ebisi akpọ m. Ka afọ gị? Anthony, no. ndị mmadụ anya ụfọdụ mgbe ihe na-akọ onye ndị a bụ ndị nne na ndị nne bụ onye ndị ga-ahụ nwunye nwa ya otu o si dresị ya na-apụta ọ ga-asị ya ngwa ka chejiri afọ iyi na ọ dịrọ mma igbu ya mgbe ụfọdụ asị na o mewe hapụ ya ka na onye ụmụ ya ha na-eme bụ ihe na-ewu ike ọdụgbu ya mgbe ha bụ ibe ha ahụ ewere ya too azụ ụlọ nwoke nwoke ebe ha ihe a na-eyi adịghị ma anyị zụrụkwa apụtawa so agara agbakwa ndị ndị aka mara ka a na-enye ụmụ ha atụmatụ nke ga-emere ha mara ụdịrị akwa ha ga na-ekwe ka ụmụ ha na-eyi ka a na-agba ụmụ ha ụdịrị akwa ha ga na-eyi na indecent dress na ọ dịrọ mma. Alright, daalụ. Ọ ha ncha bụ holding down that home. Because as a mother, as nne ịgwanwere nwa gị eziokwu ka onye ga-agwafe eziokwu. Ọ bụ na fa gara gị ntị, enwere something ime go wrong. Oge ebe ị ga wrong n'ịzụ nwatakịrị ahụ. Aga n'ebe ọbụla nna na cheta ka anyị kpochara obere egwu, ka anyị nwụchara obere mmiri nnọọ. Ya ịmago ka o wee na-adaba ka o wee na-aba. Sonwa and Dons featuring Determination na Bube. Nna na cheta azụ. Ndewo.
Iyedema, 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 ifedema, ifedema, iyedema. Ifedema. Again, already. When you is not to do. I'm having pains. No, that's what I'm saying. Some week, but Can I do put me for yourself? No, it's too no, far. no, no. What are you standing? I can't sit down. I can't stand up. What up? Show you. Give me na yes week. Huh?
passing the mic to the one that has current affairs in her palms. Hello, everyone. My name is Odili, and I'm passing the mic to the judge and peacemaker in Volt FM Sports. I am Godly, and I'm passing the mic to the Igbo culture expert giving us cultural gist. Today we're going to make a monte. Afọ Bantичinazo, achọrọ m inye Mike tụ onye ahụ nnọọ ọnụ ya si narị nkapụ n'isi ma jọnarị ijere na njọ. What's up, my people? I go by the name Noto with the magic voice, aka King of Bagbele United, and I'm passing the mic to one person where they click for the TV like local boy. Hi, Volt family. My name is John, and I'm passing the mic to the driver when they collect fare. You know now. Hi, neighbor. It's Jason here, and I'm passing the mic to the one that has the magic to heal your broken heart. My name is Malaika, and I am passing the mic to you. Yes, you. For being part of Soul 102.3 FM.
Instead of oh baby, abacha wara wonya no wa. I wanna go yeah. I did my remember go. Make better things chop my money. Yeah, did my remember miss you. Go be my fault. If I knew that I she said she wanna follow me around parade. She said wanna say I'll do my life. She said she wanna do tingani time. Never seen her move like before. She never seen her go like before. I'm gonna like me. Hey, away. What about you, boy? You didn't pay me this cat on that song. Anything will take you quite wish me well. I'm gonna my nose. And I'm going. Ya na ịmara ife na-eme ọ odenigbo ebe anyị nọ anọ na-akpa ife gbasara anyị ife gbasara omenala Igbo bịa ka anyị nọkọ ọnụ maka na a sị na anyị kpọọ mamịrị ọnụ ọgbọ ụfụ ka anyị kpaa nkata every Monday to Friday 4 to 6 p.m. Something else goes on your phone. Oh, your phone is not charging. Maybe your charger head is having issues. Dressed the way she likes to be addressed. Looking lovely, looking fly. Not just money, not just ego. Baba God done did it.
Already there, asa. Ị ma na ọ mara akpata ego biko otu enu ya afa asa. And a woman is trying to make money. If you want to know your money, I'm a breath and treat you like a king. No be I'm a queen. Looking lovely, looking fly. Not just money, not just ego. Baba God don't beautify me. Asa. Abomination. Asa nwere agwa asa mara agwa dị mma. Ị ma na ọ mara akpata ego biko otu enu ya fa asa. Asa malụ mma na-ese okwu. Anywhere she enter, she dey bring peace. It is there na go marry. In the other room, she go treat you well. Asa mara agwa dị mma. Mana ọ mara asa. Ị ma na ọ mara akpata ego asa. Asa nwere mma na-ese okwu. She just dey fresh, she just dey go. Asa. Eya na chetago m azụ na Volts 104.3 FM. Afamba ntị Chinazụ kịta oge ndị Igbo. In fact, kịta anyị na round the up maka na anọzọ m na the last rap. Nke a mpịachi ka mbata ka mpịachie. Yes. Abịazị m nọ ka mpịachie for the day. Gụpụtakwa messages ndị nke nwe na YouTube. Don Frank Ugoeze Semo, hi Auntie Chinazụ, watching live from Old Park Ogbete. Ekelere m gị nke ọma n'ezigbo ndụmọdụ gị. Jisi ike daalụ sọ daalụ ka iswe nọnyela anyị all the way from Ogbete. Adị m sure na afịa na-aga ọfụma, adị m sure na ịnwudotokwa efe ọfụma, adị m sure na ife na-aga ịwago na customers anyị jide efa, anyị lele afịa, anyị zụrụ afịa, and I make one new customers today. So Chukuma Brain Charles, good evening Auntie Chinazụ. I call back, I'm seeing a good guinea beef house. No, Paul. Last time check you Paul bo aka busu. Onketa. All right. Awesome. Good evening Auntie Chinazụ. I'm seeing you as good parental upbringing. Okay. Chukuma Brain Charles, what ka phone again and when type keypad issues. I even realizing na mgbede mana daalụ so even though not the difficult, it can nwakwa ike gị we try to reach out on YouTube. Daalụ so. I'm seeing you as good parental upbringing. Nne na nna m nwakwa no nna m ha nwa. Ọ bụrụ ụfọdụ ndị otu anyị asị that na ha try no ịmaga na-etonitezi ịmazi nke ị ga-awụsa ma nke ị ga-achịrịkwa na aga. You talk educated and always humble yourself when to who I be. Onye can be even Jesus Christ the humble. Kedu onye mbụkwan. Keep it up and God bless you. Bless you too and your marriage. Bless me, bless everything. Bless you too. God bless your parents. Daalụ such who gozikwa parents gị. Gozie enye ọbụla ga-eme ntị n'ụbọchị nke taa. Queen 79, Queen ezigbote ọyị m, my very very good friend. Every donor try join. Onye jekwe Cecilia, Brain Charles, kendi na like catch him on YouTube. Amechi Agụ, daalụ sọ afụchasịrị m unu nnọọ mana ụbọchị nke taa abịago na njedebe. Na-asị unu ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Onye mara asụ sụọ n'ikwe, onye amaghị asụ sụọ naanị.
oriri ama ebu na-eji ibi ụgwọ agbacha ọsọ agụọ mile agbacha egwu ọ na-anụ ukwu ịma na ụmụ nwaanyị a na-ekwu ọdịka eme unu asị that na family onye emerụ na respect adịghị enye respect ụmụ na-emerụ na accept also o nwego ofu behavior na inwe bad character normally mana ịma na ụmụ nwoke love kwa na ọ ga na-akwachi gị na support gị in front of the parents or in front of outsiders mana abara ọ na-eme ụlọ ya ma onye bụ na isi adịrị ya mma in the wrong way nwee nke isi adịrọ mma in a good way nwee nke isi adịrọ mma in a wrong way mana ịmara ife ị na-eme na adịrọ mma hapịa aka Queen 79 I love you too oh Chukwu gọzie gị isuru Igbo taa ọ sị na ọ ga na-eso m na YouTube ka ọ na-amụta Igbo agwara m na si language anyị a lot of people love it and ha chee ịmụta ya so Queen 79 so na those people daalụ sọ ka ọ dị n'echi Ọlụọma Jerick featuring Flavor ndewo Queen, but I have to say bye now. My time has come to an end. You're trying, though. You're really trying. I don't know. Is this your aunt or your mom? Who's teaching you how to speak Igbo? Queen. Help my mom n'ime ọfịa. Afụ n'ọkụ m na-enwusi ike. Aramachukwu na ndụ m he na chi anyị dị mma Aramachukwu na ndụ m na-afụgo na chi anyị dị mma. Okay, Queen, I have to go now. I have limited time, so I have to go. And here I will say, oh, my mom's friend, that your mom's friend. She's trying. Tell her that I said hi. All right? Bye. Idema.